na-aka agba mbọ ịsụ asụsụ. Ndị nọ n'ụlọ na-eme agba mbọ ịhụ na ha nwa na-asụkwa Bekee. Anyị nọ mba ofesi na-agba mbọ. Ọhaneze ndị Igbo, ndị ọma, ọhaneze mụrụ nze mụọ ọzọ, biko nụ, werenụ ntị unu ma wetuo n'obi umeala wee gere gere ihe nke a nwaanyị na-ekwu, gere ihe nke a nwaanyị na-ekwu, maka na ọ bụ asụsụ anyị, ọ bụ ejirimara anyị ka anyị ga-eji wee kwado Igbo. Biko, ọ nụrụ karịa ibe ya. Ise, ise, ise. Na-agba mbọ ịhụ na anyị nwa na-asụ Igbo, nke bụ na anyị nwa bi mba ofesi na-enwe nkasi obi na wee ndị nọ n'ụlọ na-asụ. Anyị amaghị na ndị nọ n'ụlọ anaghị asụ. So etu a ka Igbo ji wee chọọ ikpochapụ. E nwere research anyị mere wee chọpụta na Owere nke a mere anyị ji wee budata ihe ebe a. Nwatakịrị nọ from 1 year to 10 years, ụmụaka nọ from 1 year to 10 years ada anụ Igbo, nyafọzi ịsụ ya asụ. Quote me, onye ga-achallenge m bịa ka anyị mee challenge. Maka oge m bịa n'Owere a, gaa na nke nwanne m, rahụ wee fụ na ụmụ ya ada anụ Igbo, m wee gbaa n'aka. Abịa m n'Owere a na-eme gụrụ ụlọ ole m ga mkpa aka n'ụlọ mmadụ, kpọwa onwe m bụrụ oche, nsị gị na ụmụ gị ọ na-asụ Igbo? Ịjụ ajụjụ a, ọ dịka ị na-ekwu arụ, ọ dịka isi n'ụwa ọzọ bịa aka na-akọ akụkọ Igbo. The expression m na-afụ n'ihu ndị mmadụ ka ekwe nke nwe ụmụ gị ọ na-asụ Igbo. Ọ mgbe m bịa kọwazie, kọwazie, kọwa, onye ahụ ewee rote na ọrịghị ụzọ ka ọ na-agaghị banye ada na-asụrụ akụziri ụmụ ha Igbo. E nwere ofe ajụjụ m na-ajụ nke enwebeghị onye sara m ya. Ajụjụ m na-ajụ bụ, ị nwere ike ịgwa m ihe kpatara na ede asụrụ nwa gị Igbo? Ajụjụ ahụ na-akụtụ nwaanyị ọbụla n'obi, maka na ọ na-edo ha anya na enwero any single reason kpatara ha ji ha ada asụrụ ụmụ ha Igbo. Njọ, ị na-asụ Bekee ọfụma? Asị m ee. Ị na-asụ Igbo ọfụma? Asị m ee. Nsị, kedụkwa n'ihe o jiri dị gị ka nwa gị sụwa Igbo, ọ ga-asụ Bekee? Mana ka m jụọ ahụ, enwere ihe uru dị iche Bekee ma na-aba ewezụga iji ya mee kpaa nkata? Ma onye ada asụ Igbo, gị na-ewere ya kpaa nkata, ma ọ bụ ị na-arụ ọrụ oyibo, i were ya na-eme attend. Maka Legọs aha ibi, ị gaa n'ọfịs ndị Yoruba nọ, ịma abịa n'ịgụ akwụkwọ ha ka anyị agụ ọfịs ha nọ, ịma nnụ ya Bekee. Mana ịbịakwazie, ha sọrọ gị isi danụ tupu ha na-asụrụ gị Bekee. To them, Bekee wu a second language, asụsụ ha ka ha mkpa. Ya nwa ka anyị ji wee sị mba, ọ dị mma ka anyị bịazie n'ụlọ kwee kwa ka ọ ga-adasi ụda ike ka onye ọbụla nụ. And ihe ọzọ mere egwu ji wee baa anyị ahụ sie nne, anyị ji wee gbara ọsọ lọtawa n'ụlọ abụọ na nyocha nke ndị United Nations nyochara n'ikpeazụ a, na mbụ mbụ ha sụ ọ fọrọ ogo 25 ka Igbo kpochapụ. Mana nke a bụzi na Igbo language, because dịka cancer nwere stage 1 to 4, Igbo language nwere stage 1 to 11 o ji ekpochapụ. Na nyocha nke kịta gosiri na asụsụ Igbo nọzi na stage 8 out of the stage 11 of language extinction. Mụnwa na onwe m na-ekwu na ọ orugo stage 9, maka ka o si aga n'Owere anyị nọ, ihe ejizi azụ ahịa wuo oyibo, ihe a na-asụ on the street wuo oyibo. E nwere ọtụtụ ndị na-arụ aba, ịgwa ha, ha kwụrụ ọtọ si na ọ bụ asị na ọma mfu. Wee jụọ ha, ị nọ na be gị mara na ọma mfu? Enwego ka isi wee gbagharịa mee nyocha ma na ọma mfu? Maka na mụnwa na onwe m emego nyocha, ezigbo egwu na-atụ m, egwu e wee baa m arụ. Igwu na eziokwu, ego niile m na-akpata n'ụwa ma bụ n'ihe a ka ọ na-aga. Oge ụfọdụ ana m ebewe akwa, because amaghị m ma ego m ọ ga-eruzikwe m ebe ọ ga-eru. Ọ dị ikechi ịgwụ m. Enwere ofe ajụjụ mmụọ m na-ajụ m na-eme ọjọọ m, ya bụ ajụjụ ma okpofu ma ihe niile na-eme m nkulie. Ọ na-akpọ m afa mbụ, mmụọ m sị m, "Nneka, ị ma na ọ bụrụ na asụsụ gị fuo, enweghị ebe a ga-enwe in history that onye dịka gị gafere na the surface of this earth?" Ọ sị m na asụsụ m fuo, it will never be in history that you ever existed as a human being, you ever walk the surface of this earth as a human being. Ọ jụọ m ajụjụ ahụ, ọ sị m kawa ahụ mebe onye ị ga-eme. Mgbe ị na-ekwukọtala ihe a, ndị ọzọ ga-anụ wee tinye aka ịfụ na asụsụ n'ala ọ nọ. Lee anya, unu ga-ahụ na ndị anyị kpọpụtara wụ ndị ụmụ nwanyị, ọwụhụ big men, ọwụhụ politicians ka anyị kpọpụtara ebe a. Gịnị ka anyị ji wee tinye uchu anyị? Every community nọ n'Imo Steeti dị represented here. Ụmụ nwaanyị ha nọ ebe a maka na anyị na-ekwu sị anyị mesịa mmemme nke a, nke a wụ ihe ndị bekee na-akpọ scratching the surface. Ọrụ ka just anyị just ibido dị ọrụ ebido, maka anyị ga-eburu ozu ọma bupụ ya n'ime obodo. Anyị chọrọ i-reach the grassroots, maka na achọpụtara m na kemgbe anyị nọ na Lagos na-eti mkpu ihe a for 5 years, ọ mụtabeghị ọtụtụ mkpụrụ. Ịma ihe o ji ga-amụtabụ ọtụtụ mkpụrụ na-ebubeghị ozi ọma buruo ya na ndị kwesịkwara iburukwe ya na-aga. Ndị ọcha butere anyị ozi ọma na-esi ebe ha nọ zọpụ njem, kpagharịa akpagharịa, gwa ya ndị kwesịrị ịnụ ya. Ya ka ụmụ nwaanyị niile nọ ebe a si n'obodo dị iche iche. Ndị Aba, ana m ekene ụnụ ka unu si wee rụọ ahụ ụlọ ụka bịawa njem a. Ndị Ụmụahịa nọ hịa, ndị biko kọọranụ ndị Aba, ndị Ụmụahịa na ndị si ebe dị iche iche kwuo maka ihi na asụsụ ha dị ha mkpa wee bịa ebe a ebe.